osote aka na-achị Anambra steeti bụ Dr. Onyekachukwu Ibezim akpọkuola ndị ndu obodo dịgasị iche iche nakwa kansụl ime obodo dị iche iche dị na mba mmiri ka ha jikere ndị be ha kọwara ha maka mkpa ọ dị ha ijikere onwe ha n'oge nakwa ịkwagote n'enu ala dịka a na-atụ anya nsogbu iju mmiri nke afọ a dịka ụlọọrụ Nigerian Meteorological Agency NIMET si wee maa ọkwa. Gere akụkọ ahụ n'uju. Dọkịnta Ibezim chetara ndị isi ya bụ ime obodo na ya bụ iju bụ nke na-agba kwa afọ na steeti a ma kwupụta mkpa ọ dị ka akwado onye ọfụma wee nyere mbọ gọọmenti na-agba iji wee hụ na ndị mmadụ nwere ezi nchekwa. Ya bụ osote gọvanọ were ohere ahụ wee kpọọ ndị ahụ bụ isi na ikpere mmiri ka ha gbaa mbọ sonyere amụma gọọmenti steeti a bụ isi na be ha kwapụ ma gbaga ọsọ na ya bụ ebe ewepụtara maka ndị iju ahụ ga-emetụta maka nchekwa ha. Chetakwara ha na ndụ ha ka mkpa karịa ihe ọbụla ga-eme ka ha nọrọkwa ebe ahụ. O kwuru na gọọmenti steeti a na-agbasi mbọ ike ịhụ na enwere ezi nchekwa na ọnọdụ dị mma maka ndị ahụ n'ebe ahụ ewepụtara maka ịgbata ọsọ ize ndụ.